Gọọmenti nke steeti bụ Anambra bụ nke tụrụ atụmatụ ịhụ na agbazuru ụmụaka nwaanyị ruru otu nde ọgwụ mgbochi ndị nke ga-anọ n'agbata afọ 9 wee luo n'agbata afọ 14 n'ime steeti a n'ọnwa Disemba afọ 2024 n'ọgwụ mgbochi ahụ bụ nke akpọrọ Human Papillomavirus ma bụrụkwazị nke ewepụtara bụ nke a ga-agbaka n'ụzọ pụrụ iche. Nke a ka ọ nọ n'ime wegwaza ndị nne na nna nakwazi ndị nke na-edu ụmụaka ka ha gbaa mbọ hụ na ha kpọgara ụmụaka ha maka ịgbanya bụ ọgwụ mgbochi bụ nke a kọwara na-alụkwazi ọlụ ma nwekwazi nchekwa zuru oke nke a ga-agbakwazi n'ụlọ ọgwụ dịgasị iche iche bụ nke e nwere n'ime steeti a. Chibuzo Bidike onye nta akụkọ anyị ga-ewetara gị ya bụ akụkọ. Kọmishọna ahụike Dọkịta Afam Obidike dịka ọ na-agwa ndị nta akụkọ ahụ okwu gbasara ya bụ HPV vaccine n'Awka kwuru na ekwuru ka emee ya bụ mgbochi n'ihi na achọpụtara na enwe pasentị 17% ndị bu ya bụ ọya dịka emere nyocha mmadụ 17,000. Dịka o si kọwaa, steeti a na-agba mbọ ịhụ na ahụike ndị Anambra steeti bụ nke nọ n'ihu mgbe ọbụla ọ kachasị ụmụ nwata nwaanyị. O kwuru na ya bụ ọgwụ mgbochi bụ nke dị eri oge kama na ọ bụ ihe ọnụego ya dị n'ogogo dị elu mana ugbu a steeti emere ya ka ọ bụrụ n'efu. Ọ gwara ndị ụka, ndị obodo nakwa ndị ọchịchị ka ha gbaa mbọ dụọ ndị nke ha ọdụ ka ha nwee ike inweta ya bụ ọgwụ mgbochi. Onye South East Zone Coordinator nke World Health Organization WHO Dr. Chukwumuanya Igboekwu onye kwukwere na ya bụ HPV vaccine bụ nke dị mma ma bụkwara nke na-arụ ọrụ nke ọma na-anaghị ego ọbụla kwuru na ọ dị mkpa ka ndị eji okwu agba izu bịakọta ọnụ ma dụọ ndị Anambra ọdụ mkpa ya bụ ọgwụ mgbochi dị. O kwukwere na a ga-etikwe n'igwe nzirịkọta ozi wee zie ndị mmadụ ozi banyere mbọ a na-agba iji gbochi ya bụ ọya HPV n'ụzọ dị iche iche.